Ekene m unu ụmụnne ndị nzukọ ọdịnala Igbo, unu eforusigo chi? Eji m n'aka na anyị tetere ọfụma. Asị m unu ndewonu, mma mmanụ. Maasị nke onye chiri ya zere n'ụbọchị tata bụ Afọ. Anyị wee na-ekenekwa nwanne anyị nwaanyị Oziọma Eji Mmadụ, onye chere anyị ọjị udo, ọjị ọṅụ, ọjị dị n'otu n'ụbọchị tata. Anyị si ihe ọma mekwa na ndụ ya site ugbu a wee gaba. Anyị wee na-asị ka anyị mezie ụbọchị wee na-akpọku Chukwu Okike, onye otito ga-adịrị mgbe niile, si n'ebi ebi wee ruo n'ebi ebi. Ose bụrụ ụwa nke ihe niile. Anyị akpọkuo gị, na-asọpụrụ gị, wee na-akpọku aja ala Igbo. Anyị akpọkuo mmiri, kpọkuo ikuku, kpọkuo anyanwụ. Ezumezu anyị si unu bịanụ. Anyị akpọkuo agbara niile nọ n'ala Igbo. Agbara Igbo ji eje ihe, agbara na-emeri Igbo ihe na nke Igbo na-emeri ihe. N'otu aka ahụ ka anyị na-akpọkukwa chi anyị dị iche iche, agwụ anyị dị iche iche, mmiri anyị si wee bịa ụwa, ikenga anyị ji aba. Anyị si unu bịanụ, bịa meziere anyị ụbọchị, n'ihi na unu bụ mmụọ, unu ma ihe ga-eme echi. Anyị wee na-asị na ọjị a anyị na-ata n'ụbọchị nke Afọ taa, na ihe anyị ga-atata bụ ogologo ndụ na arụ isi ike, ihe akụ akụ, ihe nwere. Anyị si na ngụ anyị ji eku agaghị agbajikwara anyị. A sị na anyị ga-adị, anyị bụ ndị nzukọ ọdịnala, anyị ga-apụta ife, anyị ga-etoru ugo. A sị na ihe ga-agara anyị were were n'ụzọ ije anyị niile. Anyị jebe ejebe, anyị ga-ejeru. Anyị naba anaba, anyị ga-anarụ. Anyị gbuo n'aka nri anyị egbute ihe ọma, gbuo n'aka ekpe anyị egbute ihe ọma. Ụzọ ije anyị niile ga-abụ ije awere. A sị na anyị ga-apụta ife n'ezie. N'ikpete maazụ, anyị na-asị unu bịa nụta na ọjị ya n'ogwe, ka anyị taa ya n'igwe, ka ụbọchị tata bụ Afọ wee fọtara anyị ihe ọma, ihe ọṅụ ka anyị ga-eji wee kọọ akụkọ agba agba. Otu a ka anyị kwuru ya, ma kwee na unu ga-emezi ya. N'aha Nna, Nne na Nwa, ise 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 ise. Ndị nzukọ ọdịnala Igbo, ekene m unu ọzọ. Ekene m nwoke, ekene nwaanyị. Asị nke udo chia. Anyị na-enwe interaction, mkpakọrịta ụbọchị Satọde ọbụla. Wee sị na anyị ga-eji ihe a mpidoro aka bụ ihe mgbanye n'obi wee merụ nkwukọrịta okwu anyị. Ịma na ihe dị na mba Afrịka bụ chifo na ara n'ụtụtụ, onye ọbụla na-agba. Nne nwere ike ịgbawa gbagha nwa, nna agbagide gbagha ezinụlọ, nwa gbagha ụmụnne, ka e wee nwee ike nweta ihe eji enyere ndụ aka. Amaghị m ma ọ dị ntu a na mba ndị ọzọ. Ụmụnne anyị nọ mba ofesi, ọsọ ndị Igbo na-eme otu a ka ọ dịkwu na mpaghara ndị ọzọ. O wee bụrụ ya chifo na ara ụtụtụ, onye ọbụla na-akụ mgbanụ. Ekene m unu wee na-asị na ya bụ okwu na-ekwusi n'onu oyibo. Despite the Bible concept as ordinary person, what other concept do you stand on regarding to history, creator, gods and goddess as an indigenous Igbo person? Ewezuga ihe Bible kụziri dịka onye ọdịnala Igbo, kedu ihe ndị ọzọ ibu n'obi maọbụ ihe ị na-eche gbasatara akụkọ mgbe ebighị ebi, gbasatara ihe ekere eke, onye okike, arụsị na agbara, dịka onye Igbo Igbo? Biko n'ịga n'okwu a, onye nwere ka m ga-etinye, ngụwa na onwe ga-etinyekwuzie nke gị ka ọ wee makarịsịa. Ọtụtụ ihe ka anyị na-eche gbasatara okike ụwa, onye okike, ụmụ mmụọ na ihe omimi. mgbe anyị na-eje ụka, asị anyị na
n'ụwa dịrị onwe ya jupụta na mmiri, wee kee ala ọnọrọ iche, kee mmiri ọnọrọ iche, wee kebe kee n'ụbọchị 7, ụbọchị 6, wee zuo ike n'ụbọchị nke 7. Ntu a ka anyị si jide wee rukwa n'ahụ anyị dị kịta. Ekegide kechaa wee kee Adam and Eve. Adam and Eve wee mụrụ wee mụbazie ụwa niile. Okay. Wee na-ajụ ngị nwa bụ onye ọdịnala Igbo, na ogologo ụbọchị ndụ gị niile ijigo wee mee ọdịnala, ị ka kwenyere n'ụmụ na akụkọ ahụ dịka o si metụta okike, ihe ekere eke, na ihe omimi nke ndị ọzọ dị n'ụwa? Mgbe o nwere ihe ndị Anglican na-ekwu mgbe a sị na ị maghị mgbe e kere ụwa iji akpa nganga na-eru onwe gị anya. N'ezie, enweghị onye ma mgbe e kere ụwa. Onweghị onye ma mgbe e kere ụwa, mana anyị pụtazie na-eje n'ụwa, ihe obi anyị na-akọwaziri anyị ha na-apụzi iche n'ihe eji wee mere anyị foundation, ntọala. Chukwu kere ụwa dịka anyị si ghọta, oruzie mgbe anyị bata n'ọdịnala, maka na anyị hapụrụ ihe ndị nna nna anyị wee na-achọpụta na ewezụga Chukwu na o nwere mmụọ ọzọ nọ, uche mmụọ ahụ bụ mmụọ anyị na-emerụ Holy Ghost fire mgbe anyị nọ n'ụka, mgbe anyị na-emerụ back to sender mgbe anyị nọ n'ụka, wee rugide wee ruo n'ugbu a anyị ma na anyị chọpụtaziri ebe ndị nna nna anyị ha si na ihe ha ji wee dị ebube. Dịka afọ onye na-agba n'ụzọ ndụ ya, dịka akụkọ ndị ị na-anụ, uche gị ọ na-agwa gị na ntu ahụ Baịbụl siri dee nọọ ntu ahụ ka o siri dị, ka ọ nọ nwere ihe ọzọ ị na-eche n'ime obi gị dịka onye ọdịnala? Ọ ya bụ ihe anyị chọrọ ka ị kọwapụta, ka anyị chigharịa uche n'ime, maka na o kwere nghọta na-enwere okike. Abịa na Igbo cosmology, dịka mpalaka mmụọ Igbo si wee dị, ndị Igbo kwetere na-enwere okike. After okike ahụ na-enwere agbara ndị bụ ndị ministers si arụ ọrụ. Mana abịa na Christianity, ọ na-akọwatara anyị na Chukwu na-emecha ihe niile, nọọ ya na-afụ maka mmadụ niile, nọọ ya nwa. In fact, na ewezụga Chukwu na o nwezi mmụọ ọzọ dị involved. Mana anyị bịazi n'ọdịnala na-afụ na o nwere mmụọ dị involved, na ọ bụrụ na mmụọ karịrị. N'ihe gbasatara anyị mgbe ụfọdụ, na ihe gbasatara anyị adịghị eru Chukwu ntị, na ihe ọ na-eru ntị bụ ụmụ agbara ahụ ma echiche obi nke Chukwu. Anọ m ofu mbọsị, my junior brother sị m na o nwere ihe ya na-eche. Si ya gị ndị ya, ọ sị na ya na-achọpụta na ndị Igbo anaghị efe Chukwu, na ihe a na-eme bụ na ha na-akwanyere ya ugwu, wee sizie na mmụọ ndị ọzọ wee fee ya ofufe. At a time, mgbe m nọzi bịa na-eche ya bụ ihe, mgbe si yes, eziokwu ka ọ bụ, we do not have a direct connection with okike. O nwere ihe gbasara anyị gbasara Chukwu, maka na ihe dị n'ime ebe Chukwu nọ dị omimi. Ihe a na-egosigodo anyị bụ ihe dị n'agbara na ije n'afa, ihe dị n'arụsị. Kuchi ma na arụsị ahụ bụ the Holy Spirit ahụ ndị ụka na-ekwu, mana ọ maka na-akpọ ọnụ ya arụsị, onye Igbo ajụ ihe o nwere na-agbakọ nke nwa bekee.
ọ bụghị ọrụ mmadụ ife Chukwu ofufe, maka na anyị amaghị echiche obi Chukwu. No one can please God. Ya mere o ji wee sị mgbe anyị na-eje ụka na Holy Spirit dị mkpa. Ịbịa anyị na-echezi edezi esi efe na mmụọ ndị ọzọ ya na-ekwu na Holy Spirit dị mkpa. Onye akparị na Holy Spirit. Who then are the Holy Spirit? Are they God? Ha nọchiri anya Chukwu? O nwere ihe ha na-arụ iche? If God remains the ultimate in the center of man, what then is the function of the Holy Spirit? Kedu ihe mmụọ ozi arụsị na-arụ n'etiti mmadụ? Arụsị na-agbara na-agwa anyị echiche ha, na-agwa anyị ọchịchị obi ha. Ọtụtụ mgbe anyị jee n'afa, ọ sị anyị meere ha ihe dị otu a ka anyị wee nwee udo, wee nwee ọganiru. O nwebe mbọsị anyị jere n'afa, ọ sị anyị buoro ya ọnụ abalị 7 ka ya wee bunie ya elu. Nọọ anyị nye ihe dị otu a ka m bunie elu wee bịa. Ọzọ dịka ibie bụ na o nwere okwu English word na confuse ndị Igbo mgbe ụfọdụ. That English word bụ worship. Worship enweghị literal meaning n'Igbo, onweghị nkọwa n'Igbo, mana service nwere nkọwa n'Igbo. Mmadụ nwere ike ịpụta sị na ọ na-efe arụsị, na onye a na-efe arụsị. Ndị Igbo na-aghọta ya as na amaghị m the mission, the activities between human and the arụsị, the Holy Spirit, abụghị that na o nwere onye kacha dị mkpa. Ha na-abụ dị mkpa. Chi gị dị mkpa, arụsị dị mkpa, ngwa na onwe gị dịkwa ha nwa mkpa, maka na ha chọrọ ọdịmma gị. That is why it is a service. Ya mere Igbo ji asị onye fee eze, eze erie. Ọ bụrụ na a na-efe eze na-efe arụsị, which means na ndị Igbo na-efe nụ mmadụ. So ya mere nji wee sị na worship enweghị literal meaning, onwere any way or balance n'Igbo, ọ bụghị okwu dị n'Igbo. So we should not be using it in terms of ihe gbasatara ofufe arụsị n'etiti mmadụ na mmụọ. A na-efe arụsị efe. You go to the service of the gods. Ife ha ofufe, ha wee fekwa gị ofufe, because when they return back what you have given to them, ọ bụrụkwa na ha nwa na-efe gị ofufe. So Chukwu kere ha, kechaa ha, ha wee dọnọ na-afụ maka ihe nke ụwa. In the general concept of the Christian religion, a lot of us na-aghọta na Chukwu okike kere mmadụ, mana inene ihe na-emenụ na ka ihe si aga presently n'ọdịnala, you will find out that na ọ bụghị Chukwu kere mmadụ. Alone, God does not create a human being. Ọ ya mere Bible ji wee na-asị gị n'ụbọchị nke 7 wee sị ha bịanụ ka anyị kee mmadụ n'oyiyi nke anyị. The creation of a human being is a combined effort in the spirit world. Ọ ya mere ndị Igbo ji aza mmụọ na-eke. You will find out that na agbara ka na-eke, maka na aka na-abịa ụwa ọzọ, aka na-eke. Achọba ebe onye si bịa ụwa, ọ bụrụ n'isi mmụọ be ha bụ aja ana ka isi wee bịa ụwa. There must have been enwe mkpakọrịta enwere tupu ebịa ụwa, ga-abụ ọ bụrụ na imezughị ya, ha esobe gị chụba gị maka ọnkwa ikwere ekwe that you must serve them in a human world, ha nwa servekwa gị in the spiritual world. Enwere okike n'ezie, he created ihe ndị o kere eke dị, mana n'etiti mmadụ agbara tinyere aka
maka ọbịbịa ụwa mmadụ. Ọ ya mere ị ga-eji fụ onye ọcha ọ dị iche, ifu onye Igbo ọ dị iche, because na ọ kechara ha tụsasịa ha, then they went into creating. Ọ ya ka mmadụ ha create jikwa wụrụkwa a creator. Human can as well create machine ga-enyere ya aka n'ọrụ. So the creativity has not stopped. Inene onye ọcha ọ dị iche, inene onye Igbo ọ dị iche. Ihe kpatara o ji wee dị otu a bụ na the gods and the goddess enyere mba dị iche iche, onye ọbụla jere banye n'ọrụ. Ọ ya ka ihe eji wee fụ na ọkụkọ ndị Igbo na ọkụkọ ndị ọcha anaghị abụ ofu, because their gods created what they know. Ndị nke anyị kekwa ihe ha ma. O nwere some countries ị ga-abịa iruo efu efi ha na-asụ mkpụmkpụ karịa efi Igbo. Nwee ebe ị ga-abịa iruo ifu ebe efi na-agba agba. This is the work of the gods and the goddess. Ọ ha nwajere je kee ihe ndị ahụ. It is not, ọ bụghọzi n'aka okike onye kere ha, ha nwa na onwe ha na interfere ka okike nke ahụ si wee pụta. So na ọbịbịa ụwa mmadụ bụ agbara na-afụ maka ya, maka na Christianity na-akọwatara anyị na Chukwu kere mmadụ. No, if you read what is happening within this very ordinala, you will find out that na mmụọ na-eke n'ezie. Okay, n'ịrụtụkwa aka ihe dị na-akụ nke ahụ. Mgbe e kere Adam, kechaa Adam nwụọ, Ken na Ebel wee bibe dịka Baịbụl si wee kwu. Oruzie mgbe Ken gburu Ebel abụọ Ken ọnụ na-aga ezipụ na mba ọzọ, Ken wee na-asị ọ dịka o nwere ihe o kwuru ka emerie, maka na ndị nọ na mpaghara nke ọzọ ga-agbagbu ya ka anụ ka ọsị n'ogene. How then ka Ken sizi marụzie na o nwere ndị bi na mba ọzọ? Na ọ bụ na Adam and Eve mụrụ Musa, if not that the creation of substances dị n'ụwa abụghọ n'aka gods and the goddess ka o si wee bịa, na mmụọ niile jere je kebe nke ha. Kezi ka Ken sizi na-agwazi his creator na ndị nọ na mba ọzọ ga-ejide ya gbuo, which means na Ken emebugo travel marụ na o nwere ndị bi na mba ọzọ dịka Bible story si wee hoduo. Ama m na aghọtara ihe m na-ekwu na, because most of us can grip, anyị ka na-ejido ihe akụziri anyị na Christianity as the existence of the world. Tata ọtụtụ n'ime anyị nwere ike okpegide ekpere ọ sị God of Israel, I worship God of Israel. Are you an Israel? Ị bụ onye Israel? Lion of tribe of Judah, Judah or Abagana, Judah or Owerri, Judah or Ezinifite ka ọ bụ the Lion of tribe of Judah. Anaghị enwe Lion of tribe of Mbaise. Ka unu ghọta ebe ihe bụ nke anyị na-afịa anyị ahụ ijide, ọ na-adị anyị ka nke ndị ọcha ka wee balansị ya ọfụma. Mgbe na-asị ụmụnne m ndị nzukọ ọdịnala, kọwakena ihe ị na-aghọta so far n'ọdịnala ị na-eme, kọwakena ebe okwukwe gị dị. Ị ka na-aghọta ya na ọ bụrụ na onye ọcha akọghị ọrụ gị ka ụwa si bido, na ịmahụ ka ụwa si bido. Kọwaa ihe ị ghọtara n'ọdịnala, kọwapụta ya ka anyị gbarie ya agbarie, maka na echiche ofu onye anaghị ezu. Echiche ofu onye anaghị ezu. Tụnyekwanụ nke unu dịka m si tụnye, o nwekwuzi ihe ndị ọzọ m ga-atụnyekwa. Ekenekwa m unu. Asị nke afọ tata mara anyị niile mma. Onye afọ taa ka afọ ya echi. Daalụ. Nzukọ ọdịnala ekelekwa m unu.
ekele m ndị nne nọ n'obi. Ana m nọ na-ege nkụzi nwanne m nwoke Maazị Onyeka Ogbeje. Nwanne m ekelekwa gị n'ihi na nkụzi gị taa biri omimi. Elere m gị anya dịka onye na-eme omenala n'ụzọ miri emi site na nkụzi ị na-akụziri anyị, mana o nwere ofu ihe m chọrọ itinye n'ime ihe ịkụziri. Ihe gbasara Baịbụl na nghọta mụnwa na ihe gbasara Baịbụl na okike ihe niile ekere eke dịka ụwa ma ndị mmụọ ozi ma gịnị. Ihe m chọrọ itinye ebe a wụ na anyị agaghị rule out Bible entirely. Bible is a book that cuts across all the cultures of the world. Ihe maatụ ugbu a ka ị na-akụziri anyị ihe ka ị na-arụtụkwa aka n'otu Baịbụl ahụ na-ekwu na Chineke si okike Chukwu oke si bịanụ ka anyị kee mmadụ n'oyiyi anyị. Ọwụ okwu Baịbụl. Mụnwa ahụbeghị that utterance na any other book n'ọdịnala na-abụghị na Baịbụl. Ọ bụkwa na ọnụ mụnwa amaghị bụ to my little understanding. Amaara m n'ezie na ọ n'ime Baịbụl ka anyị gụtara bịanụ ka anyị kee mmadụ n'oyiyi anyị. So Bible were an authentic book that existed. The only thing now, o nwere ụzọ ebe o si gbasa ihe gbasara omenala Igbo. Nke a ghọtara m that na okike dị. Ndị ahụ ọ kpọrọ bịa bụ mmụọ, ndị mmụọ ozi na-agara ya ozi, ndị mmụọ ozi na-ejekwara anyị ozi. Anyị nwere ike ịkpọ ya agbara, anyị nwere ike ịkpọ ya mmụọ ozi na-arụ ọrụ dị mma. So nghọta webe ndị mmadụ si enwe problem na ihe gbasara Baịbụl. So Baịbụl wụ akwụkwọ metụtara every culture of the world. O nwere ebe mmadụ ga-ekwu okwu kwute Baịbụl. Mohandas Gandhi ọ bụghị onye Christianity, ọ bụghị onye Baịbụl, mana o nwere oge o mere reference to Jesus teaching. Ọ sị na ọ bụrụ na ụwa niile ga-ebi ma mee ihe Jizọs kwuru, n'ụwa ga-abụ ebe obibi. It's not a Christian, ọ naghị agụ Bible, but most of these people from different religion, Hindu, Confucians and whatever, many of them most times make reference to the Bible. So ọ anyị nwa ka ọ dịrị ịhọrọ ebe Bible dị relevant to our culture and leave the ones that did not concern us or gbasara anyị. So mụnwa na ebe a ka m chọrọ itinyetu small addition. I may be wrong, I stand to be corrected, but for now, I believe from that we cannot rule out everything the Bible say in its entirety. There is a place on relevance. It's just the understanding bụ ihe many of us ghọtanyere. So n'agbanyeghị nke ahụ, nkụzi anyị na-akụziri anyị taa dị n'anya. Ihe ahụ ma little addition. Daalụkwa na ụmụnne m n'obi na-ege anyị ugbu a. Ọnwa na ụlọ nwaanyị Oziọma Eji mmadụ na-etinye his own little addition. Daalụkwanụ. Nwanne m nwoke Onyeka Ogbeje, ekene gị. Asịkwa m ọfọ soro ibi ya ree na ọjọọ ịgọ. Ọ dịgoro anyị na mma, ọ ya na-aka mma. Ana m ekene gị na nwanne anyị nwaanyị Oziọma Eji mmadụ, onye mgbasa ozi anyị, maka ịbịa duru anyị n'ụbọchị taa maka ịkpa nkata okwu akpọ n'ọnụ. Dịka m na-ekwu, isiokwu unu wepụtara dịka okwu eji n'aka ma okwu akpọ n'ọnụ, ọ mara mma. Ana m ayọ ka onye ọbụla bịakwana bịa tụnye dịka o si wee chee ọ dịka o si wee mara. Nke bụ eziokwu bụ na ụka megharịrị anyị anya nke buru ibu. Mana anyị ga-anwa dịka ndị nọgonu mepee ntị, mepee obi anyị wee na-amụtakwa ihe mmụta site n'ọdịnala. Ọtụtụ ihe Baịbụl kụziere anyị mgbe anyị nọ n'ụka, ọ bụ na iweta onyokomita wee nyowe ya, wepụ na ọtụtụ okwu asị dị ya. Mana abịa agbụrụ ọbụla na-enwe
nghọta ha ọ nkọwa ha site na ihe gbasara okike ụwa. A na-akpọ ya myths of creation or the might of creation or the myth of creation depending on pronunciation. Baịbụl akọwagoro anyị ka o si wee kọwara anyị, mana dịka anyị pụtara kịta wee mara ihe wee na-emekwanụ nchọpụta na-eme ka anyị mara nke bụ eziokwu. O dogo anyị anya na ọtụtụ okwu asị nọ n'akụkọ Baịbụl kọrọ. Aga m enye ofu example n'ihe gbasara okwu asị Baịbụl kọgasịrị. Baịbụl gwara anyị na sọnsọ ndị ekepụtara n'ụwa bụ Adam na Eve. Ha abụọ wee mụzie I think Cain and Abel. Now, ebe ọwụ na mmadụ abụọ na ka Chukwu kepụtara, mmadụ abụọ na-ewe mụkwa ụmụ. Kezi ebe Baịbụl ahụ asịkwa na nwa Adam na Eve wee jebe obodo nwa kpọrọ afa ije wee chọta nwaanyị. Nwaanyị ọ na-aga ịchọta ọkwa mmadụ. Kedụzi onye kere nke ahụ ọ dị iche? Ị na-aghọta? Kedụzi onye kere ya? So na enwebu obodo ọzọ nọ na mmadụ nọ tutu Chukwu ekee Adam na Eve, mana enwere onye ma maka ya. So enwere ọtụtụ okwu asị bụ na ọ bụ na ị were onyokomita wee na-enyocha ị ga-achọpụta, mana ụbọchị nta ka anyị chụọ na oweri nchi. Etu ụka si wee kọwaa Chukwu dị very very wrong. Ọ ya kpatara na ọtụtụ ndị rejected the concept or the notion or the Christian explanation of God. You got to go, that concept of God and the Christian understanding of God. Ọtụtụ ndị hụrụ ụzọ jụrụ ya ajụ. Kachasị ndị a na-akpọ ndị atheist. Maka na ka esi wee kọwaa ihe gbasara Chukwu na ụka ọ na Baịbụl ọ bụrụ ka o si wee dị. Yes. Ha sị na Chukwu bụ onye nwere ya na ọ na-ekwo ekwo ka esi wee na-akpọ ya. Ọ na-eji njirimanya ya bụ jealous or jealousy. Now, Chukwu a ha sị na ọ na-eji njirimanya, ọ chọghị ka e nwee ihe ọzọ o kere eke ma ọ bụ ihe ọzọ ya na ya na-arụkọ ọrụ. Ọ chọghị ka a mara na e nwere ndị ọzọ ya na ya na-arụkọ ọrụ. Nya, you know, the Christian church is, the foundation is slavery. Ọkwa na-aghọta, subjugation of others, and then at the detriment of you know, enslavement of others to the benefit of the rest. Okay, now I got that. And the slave masters, Achohoka, the slave himself, where any sort of recognition, sense of belonging, you know, consideration, you know, they can the slave masters is where ya ohu na onye nwe ohu. So eji m n'aka na etu a ka nsi gobe edebe ihe gbasara Chukwu. They are very jealous. Ndị ọcha dị so jealous about the Africans. They are so jeffrey about the Africans that ọ na-adị ha ka onye ojii pụta ihe. Ịma na ha etikpọọla na enwe zuru ha ba. Then etu ịma, they created God. Amara nka mmesi wee kọwaa ihe a. The Christianity or Christianity bịara bịa kee their own Chukwu or their own God according to their own interest. Now, ha bịara bịa mebe Chukwu ka ọ wụrụ onye dị njirimanya, onye na-ekwo ekworo.
ịghọtago onye na-ekwo ekworo rinne nya in other words ihe niile ha na Chukwu na-arụkọ ọrụ do not acknowledge any of them. Enwekwana nke ị na-enye nsọpụrụ, enwekwana nke ị na-enye otuto, enwekwana ịghọtago that kind of a thing. Then at a time ha bịa kpọpụta Jizọs, rụzie Jizọs rụpụta ya nụ ịghọtago wee were onye ọcha wee debere anyị dịka na ọnya waba onye nzọpụta zinye Jizọs. Ha sị na ọya dị Savior. n'ịma nru ebe Chukwu nọ ya ndị mmụọ niile ha na Chukwu na-arụ ọrụ ha ncha niile bụ over the bar na ịchọzi inwe access to Chukwu ịma na ị ga-ejekwurukwa onye ọcha ọzọ ya bụ Jizọs Kraịst. Na nghọta nke m dịka onye ọdịnala Chukwu bụkwa mmụọ mana ọ wụ eze mmụọ. Ọ ya ka eji wee na-akpọ ya ọkasị akasị. Chukwu na onwe ya bịa nwee ndị ọrụ, yes, and ndị ọrụ ahụ ọ kpọkọba eke ọrụ eke wee bụrụ na ekele ọrụ eke na mmụọ. Ndị niile ahụkwanụ Chukwu kere ọrụ ọnya na ha na-arụkọ nyanwa sef chọọ ka mmadụ ọ bụ na ị chọọ ịsọpụrụ ya na gị situru ihe ya kere eke ma ọ ndị ya na ya na-alụkọ mmụọ niile ya na ya na-alụkọ wee mee gịnị wee sọpụrụ ya nyebe ya otito mebe ihe niile. Chukwu mere ala na ọdịnala Igbo ka ohu mmụọ na nnu mmụọ na-emere anyị ihe ndị ma anyị na ndị anyị ma ka anyị na-asọpụrụ ha. Chukwu nyekwara anyị ohere ka anyị na-asọpụrụ ihe o kere eke n'ọdịnala Igbo. Ọ ya mere anyị ji nwegasị ihu mmụọ dị iche iche, nwekwa na emume dị iche iche a na-emegasịrị mmụọ ma ọ bụ omenala dị iche iche ịghọtago a na-emegasị in respect of okike ihe Chukwu kere, o wee bụrụ ya. Unu ma a lot of things Bible kọrọ ma ụka kọrọ abụrụ eziokwu, enwego nke m kwuru. Ọzọ bụ ihe gbasara ọnwụ ka esi anwụ. Ụfọdụ asị gị na ha nwụọ Jizọs abịa kpọrọ ha ozugbo ozugbo, mana ọ bụ na ejuo ese ịghọtago nwegasịa certain kinds of encounter. Oge anya nọ ndị ichie na-abịa kpọrọ mmadụ, ndị agbụrụ mmadụ na-abịa akpọrọ ịghọtago. Ma ọnwa onye na-achọ ịnwụ na-achọ ịpụ apụ ọkwa ha nwa mebi oge ya na-erube ma ọ na ọ bụ na ikpe amaghị ya ma ọ na ha achọghị ka o jebe ọkwa ha nwa ya achụchi ya tịa ọ bụrụ Jizọs. Mgbe ụfọdụ ndị mmadụ na-afụ ime jisi dị ka Jizọs bụ perception because ihe onye ahụ dịgo used to. Ka m jide ya ebe a ekene m ụnụ. Ndị nzukọ ọdịnala Igbo ekenekwa m unu. Anyị ejesigo bata tata iji n'aka na afọ tata fọtara ihe ọma udo dị. O kwere nghọta na tata bụ Satọde, ụbọchị ndị nzukọ ọdịnala Igbo ji enwe interaction mkpakarịta obubo. Anyị kabara ahụ n'ụtụtụ wee gbaa mbọ ịfụ na o nwere ihe edebe n'obi a ga-eji na-atụgharị uche. Anyị mere ọ bụghị na anyị enweke ohere maọbụ na ọ nweghị ihe anyị na-arụ, kama na anyị mere ka anyị wee rube isi ma mee ihe n'ụzọ kwesịrị ekwesị. Mana surprise enego m anya n'obi ọ bụrụ sọnsọ 2 persons bụ ndị commentary on the issue. It's quite
very much abhorring. Ọ jọgbukwara onwe ya mana a ga-eme uwe ole anyị apụtago ụwa a ga na-eme nwanne m nwanyị Oziọma Ejimmadụ, anụ m ihe i kwuru, mana o nwere mgbazi m ga-enye n'ebe a. Ịma na ekwuru m, o nwere okwu m wepụtara na Baịbụl, a sị m na Chukwu sị bịanụ ka anyị keenụ mmadụ n'oyiyi nke anyị. Yes, I made that very reference from the Bible. Doesn't mean that without Bible ọdịnala cannot stand. Ọ na-eme amụọ nwa ọfụ, ihe a na-enye ya bụ ara. Nwere nwa mụrụ ọfụ na-enu akpụ maọbụ na-eri ji. Ọ bụrụ na mmadụ si n'ụka pụta, ịchọkwa ime ka ihe ị na-akọwara ya nwee ike doo ya anya, ị ga-ejechi ya kwa azụ n'ebe o si bido wee nyebe ya ntụziaka ka o wee nwee ike ghọta. Ị ma na o nwere ọtụtụ ndị na-agụ Baịbụl mana ha anaghị aghọta ya. Na ọ sị ha bịanụ ka anyị kee mmadụ n'oyiyi nke anyị. Ihe m ji wee make that very reference n'ime Bible bụ ka ịghọta that the fact that the Christianity criticize God Almighty to be a jealous God is not a concrete fact. Mmụọ si mmadụ bịanụ ka anyị kee mmadụ n'oyiyi nke anyị. At the end of the day, ị na-asịkwa thou shall not worship any other God. Ọ ka m gwa gị the mistakes which is within the Bible. Ọ bịa okwuo n'aka nri, ọ gbajie n'aka ekpe. It's not like I am making reference from the Bible because without Bible na ọdịnala agaghị akwụdo. Just like I said, na ụfọdụ nwere ike na-agụ Bible na ha agaghị na-aghọta ya. During the time I myself also was reading the Bible, o nwere ebe Bible si that Jacob wrestled against the God. How the basic where is the truth? The point? The fact? Then human being wrestle against spirit. Otherwise, it is non-existing. We can't fight against the gods. That Jacob fought against God. Nwekwa n'ebe nke ọzọ, I think you have in the book of Genesis. Ọ sị gị that Jacob was traveling. No nwere ebe ọ pụtara. He felt the presence of the spirit. Mana the Bible sị gị he felt God's presence. Okpoko okwute chụọ aja. He continued traveling again. At a point, he felt the presence of the spirit as another one. He ọchụkwa aja. Ọgawakwa, he felt the presence of the spirit another one. Chụkwa aja. But somebody will be reasoning, how can Jacob be traveling and continue making sacrifice on one God? But onye nwere deep understanding will then understand that no one spirit ka ọ na-achụrụ that aja. Because the first sacrifice might be a sacrifice for Ajana and Israel. The second one might be that no for Mwana or Ogugu or Chukwari Aja. The second one might also be that no for Mwana or Amadio or Chukwari Aja. But the Bible kept making that very point that Jacob felt the presence of God or Chuaja. Or Jebeko again felt the presence of God or Chuaja. In a with you educational mindset. Akonuche miri emi.
ịfụ na ọ bụghị ofu mmụọ ka ọ na-achụrụ data aja. Ọzọ bụ na esi na maybe somehow na agaghị ewepụcha Bible n'ime ọdịnala. Nwanne m ka m gwa gị, Bible have no place in ọdịnala. Onwe dị room, in fact onwe ha attachment ya fọzikwa room. Jesus the Christ, which the Christianity believe, has no position in ọdịnala. Onwe ha room ka o ji enwe attachment. We are not here to do this ọdịnala in a way that it will be Christian ọdịnala. No, it's either ọdịnala or Christianity. O nwere ihe a na-adị post be na nzukọ ọdịnala ebe a. It's like all the class, not 10 commandment or 11 commandment of ọdịnala. Ọ sị gị, 1, you must know your chi. 2nd, you will do your agwụ. 3rd, you will do your iyowa. 4th, you will know your ndị ichie. 5th, you will know the deities in your community. Wee gụrụzie ndị ọzọ wee gbadara. Was there any place a sị gị you must know your Bible? Was there any place a sị gị you must to know your Jesus? Ọdịnala ka anyị na-eme. We are not foreigners. We are the indigenous Igbos. Ọdịnala enwere anything to do with foreign ancestors or the heritage of a white man. Mana a na-ekwu ọ dịka asị na-eti ude, well, onye chọrọ ije ụka ya jebe, onye chọrọ ime ọdịnala ya na-eme. N'ebe ka a na-emekwa n'ụdịrị ya. A na-confuse ndị mmadụ. The more a na-confuse ndị mmadụ, the more people na-ata afụfụ. Ọdịnala should be ọdịnala and not ọdịnala Christianity. Ọ ihe anyị na-ekwu ebe a. Ọ ya bụ ozi ọma bịara ịgbasa ebe a. Okay, let's assume, because why the creation of different groups of ndị ọdịnala on WhatsApp, on the Facebook, here you create here that people will come back to the heritage of their ancestors, the ways of life of their ancestors. A great teacher, maybe in nzukọ ọdịnala now, we keep moving with a great wave. Maybe somehow continue spreading the gospel. And then maybe one of the radio station, as yes, they have to call us to come to their station and teach people out there. Gwakwanụ ndị mmadụ ihe anyị nọ na abataruzie na studio. A na-asị ka ebido program. Asị ofu onye ekpenta ekpere. Oruo ka asị ofu ekpenta ekpere. Ọ sị anyị ekpe n'aha Jizọs. Na ọ bụrụkwa nwere dị radio station, mma achụsisi onye ọbụla gbanyụọ microphone. Maka na ịghọtara ihe ị na-eme. Or maybe na-abịa na radio station ahụ ma television station, asị ka ekpe ekpere ka e wee bido program. Ibupụta ha ọfọ, a na-ekpe ekpere ya aka ekpere isi daha esu ya na isi. What are you professing? Where is your faith? Ịpụta nnọọ ka ikpe ekpere iji ha nkwụ ọka, iji ha ọjị. Kedu ihe ị na-ekpe? Why we are laying this very foundation ka ndị mmadụ mara ihe a na-eme. I don't too perfect. I want as well to learn. Achọkwu m ịmụta karịa nke mma. Ị bịa na radio station ka you anchor no program, you come there and say anyị ekpe n'aha Jesus. No for no ọjị. When the radio station will just drive you out. Ma ọ bụ ozi ọma ya agagide nnọọ in the same angle kwa a radio station or television station sikwa ka ha kpọọ anyị ka anyị bịa kụziere ndị mmadụ. Abịa ebe a kụzigide ndị mmadụ ihe kụzicha. Oruo echi ndị na-awọchị gị na television fụ gị ebe nọ n'ụlọ ka na-anara oriri. Kedu ihe a ga-agwa gị? Kedu how will you describe the situation?
isi ya onye chọọ iji ụka jee n'ụka, onye chọọ ime ọdịnala onye chọrọ how ị pụta na redio steshọn ma telivishọn steshọn kụzicharụ ndị mmadụ ihe, o ruo echi ya afụghị ebe ị na-agba gospel band na one of the crusade center. Kedu ihe ị ga-agwazi ndị na-awụ ọchị ga-awụ? Kọnkriti ka a na-awụ ebe a ka e nwee pila ka anyị ghọta ebe anyị na-eje. Ọ bụghị o ruo echi nwa dibịa sị gị nwụta ngwere, sị gị weta ogirisi ka emere gị one or two things. Ihe a na-emere gị enweghị isi, the foundation ka a na-ele, so that when you go out there you will profess your faith with a double stand. Ụkwụ bụ na-abịa kwudosie ike. Ọ ya bụ ihe anyị pụtara ime n'ọdịnala. Ọ bụghị ọdịnala a ga-aba a na-eme a na-asọ ngọngọ, mmadụ a na-ama jijiji. I'm very surprised na tata bụ our interactive day, but there was no interaction going on. There was no interaction going on. Oh, it's so pathetic. That is why onye Igbo ga-eji wee bụrụ ọnọrọ onwebe nsogbu na business. Nwere ike o jegide nnọọ chi emeri ebere, o jekwute onye gwara ya eziokwu, onye ahụ ike si ya na abịa nna ka ije setụrụ mmụọ dị be nna gị nete ndị ichie nete ndị agbara ma echi gị mee ihe ụwa gị ma agwụgwụ ka ihe gazibere gị. Nwere ike ọ na-ruo ụlọ o mee ihe niile a mechaa ya ọ nachi ya taa, o bidozie ịtụ kọntena na main market, ihe a na-agaziri ọfụma. O jegide nnọọ jegide bata, ọ na-akụsi ismo 5, ọ nataruo nọ n'ihu geeti na-akpọ ndị bi Ikechukwu, Aṅụrịka, kedu ihe unu nọ na ya eme? Unu ejebe senta, unu ejebe brokroziri. Ma ọ makwa ebe ọgaranya ya si, ọ makwa ebe welt ya si. Ọ nọ n'ihu geeti na nso na streeti ka ụmụ ya jebe brokroziri, jee kpebere Maria, Queen of Rome, hapụzie the queen of your own community ka eje yọba Maria ayọ, ma hapụzie eze nwaanyị nke obodo je na-ayọ eze nwaanyị nke ndị Rome. Problem ka anyị bụ ndị Igbo nwere. Problem ka anyị bụ ndị Igbo nwere. Kezi mgbe anyị ga-arịkọva ekwute okwu ka eme ọdịnala n'ụzọ dị mma, mmadụ asị mba na onye chọrọ ime ọdịnala ịchọkwa ije ụka ije ụka. How the early Christians when they came ha sị gị na iji na-eje ụka jide ọfọ na ịbụ onye ihu na-abụ, and today you want to have ọfọ and also have the Bible iji prove to them that na ihe ha gwara your ancestors na ha bụ ndị iru na-abụ, na gụwa na onwe bụkwa onye iru na-abụ. Iburu ụka, iburu ọdịnala. Agwa gị that Jesus does not exist, you continue arguing. The white man came to Africa in the Council of Mycenae, form Jesus buru bịa n'Africa to enslave us. After taking us into slave for 200 years, they went a meeting in the Council of Mycenae with the concept of Jesus within Africa. Mental slave, why they exploit on us, where are our resources? They went back to their place. Mechakwa, they came back again, telling you that the Jesus we gave you does not exist. That we did that in order to rob you. And agwa gị go akwụkwọ a black man ha nwanyere the Jesus, and agwa ha no, Jesus exists. How? Onye ọcha nyere gị Jesus nke o ji aka ya wee fọm, onye gị na were ihe ọma dị na be gị na tieta na-agwakwa gị na ihe a ya mere gị bụ wayo ka ya gburugburu na datin na emezi ngwa na onwe gị eje kwudo aka sị na-asị na Jesus na-eme exist ị na-afịa na arụ ihe Emeka ọgwa just no imagination ka ọgịnị ihe ahụ ya na-afụ it does not exist because ihe it used to it.
That is why a man will handle a microphone on a pulpit to say God told me. Which God? Okike. Or anything to do with a human being. Come on, he communicate with Agbaras. Even Oguguno Bennago, Oguguno Nobodunu cannot communicate with you. No Chiga Goga Waka is Yegozi. Oga Bijay Jews and I say yes. Ni head you to an end. Chigi Koga, my good na hey. Kesi mgbe anyị ga-aghọtazi ọdịnala mee kezi ebe anyị na-eje, where are we going? Na mụnwa ga-eme ọdịnala ụmụ m ha chi ji ụka ha ji ụka, at the same time ịkpọrọkwa nwaanyị jee n'ụlọ ụka gbaa ya akwụkwọ gbanye ya ọla ring our culture, ịnatazie emebe ọdịnala ụmụ ga na-eje eje ụka. At the age of 30 years, you can enye nwa gị at 30 years, you can enye pocket money. O ji aba offices ọ na-achọ ọrụ. Ịma ọ na-amụnwe man. You didn't make him a great man. Ị kwadoghị ọrịa ikenga. Ihe chọrọ ka ị na-eme ọdịnala gị ka ya nwa na-eje. At the age of 30 years, ọ ka na-eri mmata nkma. At the age of 30 years, ọ ka na scamper for safety. At the age of 30 years, ị na-enye pocket money. The problem bụ na go and onwe will not even discover the problem of that very child. Maka iche na ya akata ya n'ụka. Okay, ihe adịrị mmadụ somehow abata asị hey ka eme agwụ emechaa agwụ imechi na ihe niile na ọ ga-adị mma, imechakwa agwụ gbarakwa gbajekwa n'ụlọ ụka, kezi ihe iji jee si ebe ahụ gbapụta mechaa ya na-arịa. Okay, anyị na-eme ọdịnala, maybe somehow anyị na-showcase, na-create famous, ruo ofu mbọsị onye ọchafụ ihe ị na-adị akụzi wee sị nnọọ ka a gbara gị flight ka ị bịa obodo oyibo ka ị kụzichara ha most of the black powers enwere. Irute ebe a kụzigidere ndị ọcha ihe, kụzigidere ha, gwa ha ka esi eme nke a, ka esi akpata ogirisi, ka esi eme nke a, ka esi eme ihe one or two things mmiri ezo. Kụzicha ya say ha thank you for today's lecture, but do not forget that the Son of Man came to die. Amad mi onye ọcha ya gwa. After all the ebube gị niile, all your teachings, all the spirit you have beckoned upon to do your black magic, at the end of the program you say, do not forget that the Son of Man came to die for you. Son of Man nke ha form. I am a reason for here reason. Don't be surprised na onye kpọrọ onwe onye ọdịnala nwere ike rise tomorrow to write a book about ọdịnala. Odegide nnọọ akwụkwọ ọdịnala desia, maybe bịazie na acknowledgement say I want to thank my parents for giving me the opportunity to acquire education at this level, which prompted me into writing this book of ordinary. I want to also thank my publisher. I want to also thank my editor. But most especially, I want to thank Jesus, who has made the mission accomplishment. Onye ọdịnala ya edecha uwode ihe a na-azụ akwụkwọ in acknowledgement. Nsogbu adịgo. Nwa bekee kpara akwụkwọ ahụ aka gụgide egocha ya pụta n'azụ full acknowledgement anyị oje chọọ fuel onwe ya ọkụ. Maka na o nwere ike ihe ọ ga na-asị na ọ bụrụ gị dere akwụkwọ na ọ dị ka izutere ya ezute wee de. Iwerukwa Jizọs mechie. Adịghị nsọ ma ọtụtụ n'ime anyị aghọtara ebe a na-eje. We have come to sharpen ourselves. Anyị bụ igwe bịara ka anyị mụọ onwe anyị niile nkọ. Mana it happens that na ụfọdụ nwere ike ịmụcha ụfọdụ nkọ na ụfọdụ agaghị amụ ibe ha nkọ.
the last time ka m na-enweta information na ndị nọ n'obi nzukọ ọdịnala si na ihe a na-akụzi dị too much na ya mere na ha anaghị etinye ọnụ. Ihe ịmahọ ka a na-akụziri gị na-achọ ka onye a were 2 voice note kụziere gị ihe ịmahọ. Nke a bụzi odibo ka nna ya ukwu. We have all come to learn. We have all come to learn. Isi na ihe a na-akụzi na ọ dị too much. Anyị agwọtakwa onye isi ojii agwọta. Ezi ka ihe a na-akụzi si dị too much. Because I remember when I entered the screaming room, ama m ajụjụ ajụrụ m before ewebata na screaming room, before ewebata na the main platform. A na-ajụzikwa ndị ọzọ na-abata dise na ajụjụ. Ka ọ bụ ebe ọbụla afụrụ mmadụ na ọkwa nwa dibịa na ọma ya ewebata ya, agwakwara ya the condition of being among us. Ọ ga-eji bụrụ na ihe a na-akụzi dị too much. A field of learning ka a bịara. Nwa akwụkwọ na-agbazi ọsọ. I haven't seen a school ebe the teacher na-defeat the student, because the student is always eager to learn. It's only the teachers that are being reluctant. Ọ kakwa mma na onye ọbụla ma ebe a na-eje. Da ma emegide ihe a apụta echi afụkwa onye otu anyị ebe ọ bụ Baịbụl buru ọfọ. Ịpụtazi ịkpọ ọmụnwa sị m nna akezi nwekwa ihe m ga-asa m. Ịchọkwa ime ọdịnala, ịchọghị ime ọdịnala ịbachi ya n'ụka than bringing shame upon us. Okay, na mgbede a now ka m na-abata hold up eju ebe niile. What is the problem? Bad road. What is the cause of bad road? Bad government. What is the cause of bad government? The church. Governor ebute ebe 3.something billion were ebe 3 million jenye onye n'ụka, agọzie ya si ebe nke a si wee pụta ya ụmụkwa mmaji pụrụ mmaji. Ego zuru the public ka a na-asị ebe o si pụta ya mụkwa mmaji pụrụ mmaji. Ọ dịpendị na-arụsị ọrụ ike ka eze ebe ọ dị. Let's assume na a na-eme ihe ka o si ekwesị. Ewere gọvanọ swecha ya in according to court proceeding. Emechaa gọvanọ ahụ ga-abịakwute ndị eze eje na-arụsị gbaa ya ndụ ka o wee mara na mmadụ ka ọ na-achị. Mbọsị o zuzuru ezuzu ha eje ebe a jeje kpọọ ya oku. Mana agaghị eme ihe, because when you want to try it, I say no, we are Christian, all those things are fetish. The Jesus you are going to embrace, the people who near the Jesus are calling the ways of your ancestors fetish way. You catch up your ancestors and jido the other one. With this method of our practices, with this very method of our practicing of ordinala, don't be surprised that white man will still come to Africa and pick 4,000 or 4 million people and buy them into slavery again. All the possible. Maka na onwe eji nke o ji jisie ike. O nwere ihe a na-akpọ okwukwe. What do you believe in? Dịka onye ọdịnala. The Christianity believe, according to how they profess, the Christianity believe in one God. Ọ ka ha si wee believe na o nweghịzi any other spirit, no one God. On the other corner, they are telling you that the Holy Spirit exists and the Jesus, the Son of God, exists, and they are equal, which made them the Trinity. Where is the hierarchy? How they equal? Then it's easy to help other ones to worship you alone. The Christianity believe in a one God who created heaven and the earth. Ihe a na-afụ anya na ihe na-anaghị afụ anya. They also believe that Jesus Christ came, took his flesh from the Virgin Mary. Kedu ebe virgin na-amụ nwa? Ọ ka ị na-aghọta ebe a na-eje.
and they believe that Jesus came and they die and they resurrect. Mana ọdịnala na-agwa gị na mmadụ na-abịa ụwa ọzọ, but the Christianity are telling you that when you die you resurrect. Where is the resurrection? A sịkwa m onye riri ọjị kpọọ ọjị nkụ maka na anaghị arị ọjị kwada. Anya furu ugo ṅụrịa maka na anaghị afụ ugo kwada. What we are doing is more than a social club. The journey we are about or we are embarking on is more than social club. This is the way of freedom. This is the way of redemption. This is the way of emancipation. Maka ndị na-eche na-egwu ka anyị ekenekwa m ka onye ji ya jisie ya ike. Nzukọ ọdịnala ekele m unu. Nzukọ ọdịnala uhuruchi ọma na ka eke unu mere ụmụnne m dị nzukọ ọdịnala. Ama m na onye ọbụla alakụtesiele. Asị m ekele nwoke kele nwaanyị kele ndị aka ji ọfọ kele ndị ọbụla kele dibịa. Asị m ka onye chiri ya zere kwe. Nwanne m nwoke Onyeka Obeje, ekelekwara m gị mgbe o buru ibu kelee gị nnukwu maka ezigbo atụmatụ gị na okwu gị nke tọpụtara n'ụbọchị nke taa gbasara okike na ihe ekere eke. Ekelere m gị rinne. Okwu m nwere itinye n'ime ya wụdatịna enwere Chukwu okike dịka ajụjụ ejụrụ ndị ọdịnala mgbe a na-aga ụka na mgbe mere nke na mgbe mere nke a. Otu anyị wụ ndị ọdịnala ugbu a, gịnị ka anyị na-akpọ Chukwu okike? Maka ndị ọdịnala ka kpọrọ ndị Chukwu asị Chukwu ka woo ihe ndị mmụọ gbara ka ha jiri were na-aga. Yes, enwere the creator. Ọkwa dị ndị Baịbụl ahụ ndị kwukwere were sị that there is only one God and many gods. One God ahụ enwere bụ Chukwu okike. Gods wụ agbara, ya wụ the Holy Spirit, ya wụ the guiding angels, ya wụ ụmụ mmụọ Chukwu ziputere ka anyị si n'aka ha were na-agwa ya okwu. To me, n'ụtụtụ ọbụla m pụtara ikpe ekpere, ọ Chukwu okike ka a na-ebu ụzọ kpọtụrụ maka onye wụ the creator. Ya wụ the creator. All the whole gods bụ n'aka Chukwu ka o sikwara were bịa. Maka ihe m jiri kwuo na ọ bụ n'aka Chukwu ka o siri wee bịa because obodo niile nwere aha ha na-aza and enwere mmụọ ejiri chekwa obodo ahụ. Obodo ahụ sitere na aka Chukwu and mmụọ ahụ ejiri chekwa obodo ahụ bụ mmụọ nke Chineke nyefegoro ndị obodo ahụ n'aka ka ha were na-echekwa obodo ya. Ọ dị ka mgbe mmadụ mụchara nwa gbaa nwa ya aha. Ọ dị ka mgbe mmadụ dịpụrụ nwa ya ozi were sekuriti nye ya ka o chekwebe ya. Ọ bụ otu a ka Chukwu okike siri kee nwoke kee nwaanyị kee obodo dị n'iche n'iche were agbara were mmụọ a na-akpọ arụsị wụ the gods the goddess were nyedo obodo ka anyị si na aka mmụọ dị otu ahụ were na-agafe na ọwụ anyị zie ozi zie mmụọ ahụ wee buru du ozi bugara Chukwu wee nwee ike nwa ọsịsa. Ọ ya mere ihe bolibu. Ọ ya mere ejiri were na awụ aga n'afa ihe na-apụtakarị na wụ
mmụọ ikwu nne gị ma mmụọ nke ma mmụọ nke ma mmụọ nke maka na site na that spirit ka Chukwu okike si wee na-eme gịnị azakwa anyị ekpere nke anyị. Ọ site na dati agbara enyefere ndị obodo ka Chukwu okike si were na-eme gịnị na-azụ oku n'ọwụ mmụọ ahụ rie ya wụ the gods rie obugara ebunye the gods ebugara Chukwu okike. That is the reason why ọ na-ahapụta n'afa dat na Chukwu siri bịa nye ya. Chukwu anaghị ekwu okwu site na afa na Chukwu sisi bịa, ọ site na ụmụ mmụọ ahụ bụ ndị na-ejere ya ozi kwuo ndị ga-apụta n'afa bịa kwuo na mmụọ dị otu a na-alaghị oke. Then mgbe anyị nyere mmụọ ahụ oke ahụ, mmụọ ahụ eburuzie dị oke pụọ gakwuwe gịnị Chukwu okike. Chukwu okike nara ya dị oke ahụ die ya nwere ikwe ọ ya wụ na gịnị ekpere ahụ na sacrifice anyị mere adịna answered by God. So I believe m na enwere Chukwu nwee gods, and the gods or the angel bụ mmụọ ozi nke Chukwu okike nyefere anyị nwa n'aka ka ọ bịa lekọtawa anyị. Daalụ nwanne mmadụ, okwu bara uru, okwu mara mma. Emechiri m ọrụ jiri n'ọnwayọ na-ege ya nwa small na-agbada were pikirikwe ihe m mụtara ebe ahụ na ihe m nwekwanere itinye ọnụ n'ime ya. Ụnụ ma na mgbe ụfọdụ awụm oji abanye aga, mgbe ụfọdụ m na-apụtakarị n'ọgbọ ekwu okwu na-awụkarịwa oge eke, na-ada adịkarịwa NSPC. Ekele m na ụmụnne m dị nzukọ ọdịnala, kelekwe nwanne anyị nwoke bụ Onyeka Ogbeje maka mbọ ọ na-agba, kenekwe Emeka Ogwuajanụ nke ahụ na okwu ya mana gebedem ya, kenekwe Ezeọma nwaanyị ọma. Daalụ nwanne m nwoke, okwu niile ị na-ekwu otu a ka o si dị. Ndị ụka Beniburu na enwedị only one God ka e nwere, na many gods ahụ a na-akpa aha ya awụdo maka ha nwa ife were na-echi ọzọ na-awụdoghị iji ụka na ewozdị nwa Chineke awụ ihe ejiri confuse chee ndị be anyị, ma ha chefuru dat na site na all the old gods ahụ ka Chukwu na-eji azụ ekpere, because na onye isi wawara ga-anwụrịrị ọgwụ bifo ya ọ dị mma. Ọ bụghị site n'ikwu okwu ọnụ ka ihe ndị a ga-esi adị mma. Ha na-ebelivu ya, mana anyị ndị mmadụ bụ nke bụ nke ha mụkwa nke bụ nke. Igbo bụ ndị ma ihe na gboo. Igbo bụ ndị ma ihe na gboo. Just like the man